egwu koro na ọya ka ifo ije n'ụwa bụ ya nọsi ọna idu nwanne ka nnukwa na-ese iwe sị na nsị ka nnukwa ije n'ụwa bụ ya nọsi ọna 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 onye ọbụla nwe chekwubela Chukwu onye bịa n'ụwa ga n'ala onye bịa n'ụwa na ọ ga-anwụ n'isi bụ ka na-enye ọnụnụ ije ụwa bụ ya nọsi ọla ọnụnụ ije n'ụwa bụ ya nọsi ọla ije n'ụwa bụ ya nọsi ọla ofu mbọsị ka mmadụ ji abịa ofu mbọsị ka mmadụ ji ananụ onye mara mbọsị ọbalụ n'ihe na onye mara mbọsị amụrụ nwanne m enu ụwa bụ zụlọrụ nwanne m ije ụwa bụ onye nọsi ọla enu ụwa bụ ka ugbo ojo onye banyazi ọnyịbanụ otu isi nweta onwe gị ọnụ otu ahụ ka oge esi bụrụ ya ọnụ ije n'ụwa bụ onye nọsi ọla enwere ụwa ndidi onye ọbụla je nwere ụwa ndidi ije ụwa bụ onye nọsi ọla ije n'ụwa bụ onye nọsi ọla onye ọbụla nwe chekwubela Chukwu ji ndụ m nne m onye ọyala eze ya ga-eji ọla n'ụwa idu asị na egwu a ka anyị ji akwa ozemele nwasube ayaka mekele yi na asị na ọ bịala ụwa na ọ ga-ala Chief ozemele mụ akụ nwata na sube ayaka ndị Igbo mekele yi idu ọzọ m na-anago mmụọ n'ụwa ọzọ m na-anago mmụọ n'ụwa ọzọ m na-anago mmụọ n'ụwa ọzọ m na-anago mmụọ ayaka suba na mmụọ ayaka suba na ije n'ụwa bụ onye nọsi ọna ọzọ m na-anago mmụọ ọzọ m na-anago mmụọ ọzọ m na-anago n'ụwa ndị ọma mbala musicians onye ọbụla na-ekwu maka gị nụ onye ọbụla na-ebe akwa ịta maka ọnwụ bụlụ ozemene ọzọ m na-anago ọzọ m na-anago mmụọ ọgọchite anwụ bụ ozụlọrụ ụmụnne m anwụ bụ ozụlọrụ onye omele biko dibenu onye omele biko dibezie n'ụwa onye male mbọsọ ọbịọlụ nwanne m onye male mgbe oge dị nna ọnwụ bụ ozụlọrụ ụmụnne m onye ọbụla nwe chekwube na Chukwu anwụ bụ ozụlọrụ ọzọ m na nke anyị na-agwa ya ife nwere ka o ji agwa ya wala egwu a ka m ji agwa ya egwu ọ bụ onye nwe egwu ya mebe ebula egwu reta
na-anago mmụọ ọnwụ ọzọ m na-anago ya ndị o metụta biko dibenu ezinụlọ zemene dibesianụ ụmụarụ zemene dibesianụ ndị sube biko dibesianụ ndị abasube na-ebe akwanụ ndị ugwu oyibo na-ebe ndị ọfịa taa na-akwa akwa ya onye ọbụla na-ebe akwa zemene maka na mgbe mmadụ ga-anaghị mgbe ahụ ka a ga-amazi onye ọ bụ ozem na nwụrụ ọsasa onye ọ bụ na bebezi akwa ayo papa chief ozem na anwụnwa n'obodo lọrọ m onye mali mbọsọ ga-abịanụ onye mali mgbe oge eji nanụ ọnwụ ụgwọ ọzọ m na-anago n'ụgbọala ọzọ m na-anago mmụọ ayaka ndị Igbo nago n'ụgbọala n'ọnwụ bụkwa ozolọrụ ọka o jidere ejibekwa were ekele ọma mgbala musicians na siko ejiri ya zelo anyị wee na-ekele chairman ọma chief Obiora Ozemene Jamaica ibesunadule ekele yo idu chief Obiora Ozemene chairman ndị ọma mgbala musicians n'ozem na-anago mmụọ Jamaica nwanne mbe biko nwere obi ozem na-anago mmụọ egwu ma nabata na bayenu mmịata na mụ ka nna nanụ ka nje kene nwanne m budu nwaojele nwanne m ndị ọhụrụ mmadụ ife mbudu bụ nwaojele nwanne m mbudu emezina n'aga ọnụ otu mmadụ si nwụrụ ọnwụ na isi na ọnwụ bụ ọnwụ isi bụ ka na-eli budu nwaojele biko nọdụ mma n'elu biko nọdụ mma n'ọnwụ bụ ozolọrụ nwanne m n'elu ije n'ụwa bụ onye nọsi ọna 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 anyị isi ụmụ onye ọbụla nwe chekwube na Chukwu onye nwegwu na-ebe akwa maka ibe ọnwụ na-eme ọnwụ bụ ozolọrụ nwanne m onye mele biko dibe egwu aka ndị kwampa mụrụ m n'abọ egwu aka ndị kwakwa mma m nụ dịka mgbe nwere na mmadụ si wee n'ụwa biko nwere ụwa ya nwanne m nụ n'ọnwụ bụ ozolọrụ nwambenye na-echila ọnụ ya tata n'ọbụ eke kele ebe ndị mmụọ mụ Igbo n'ume kele mmụọ ije n'ụwa bụ onye nọsi ọna ije n'ụwa bụ onye nọsi ọna ọlọghị enwe gbanụgọ ọnụ nwe gbago bụ nwa ọka aka ọnwụ legbu ọzabụlụ dogbuo ije n'ụwa mmụọ ịgwọba bụ nwa ọka aka nwanne m nụ agbana na ebiko divezie nụọ otu mmadụ si nwụrụ ọnwụ n'ezie nụ n'ọbụ
ọkaligwe nwanne m nenu ọkaligwe nwanne ọkanụ nwanne uche ọyamanụ biko welu ndidi bebe uche na anọ n'ala n'anụ ọnwụ bụ ozolọra nwanne m nenu iju ụwa bụ onye nọsi ọnaba chudo ọkaligwe nwanne m chukwu gozie ya anyị si gị bike bezi n'akwa ọnwụ bụ ozolọra nwanne m onye mmalị mbọsị ọ ga-abịa onye mmalị mbọsị ọ ga-ana otu mmadụ si nwụrụ n'ọnwụ iju ụwa bụ onye nọsi ọna iju ụwa bụ onye nọsi ọna iju ụwa bụ onye nọsi ọna ọma Tony nwanne m nwe Tony anaki bili nnu Tony biko ya ebezi n'akwa nụ ọ bụ maka ọnwụ Sunday nwanne Sunday mmadụ bụ eze na mmeta na mụ ka o si ede nụ nwa polisi na lalụ hey onye nọsi ọna bụ ije n'ụwa bụ onye nọsi ọna ije n'ụwa bụ onye nọsi ọna ọzọ m na-anago mmụọ ọnwụ abụọ ọhụrụ ụgbọalịlo ayakasị ụgbọ na mmụọ egwu a ka eji agwala ya ugwu ife enwere ka o ji agwa enwere ahụ mgbọsị mmadụ ụkwala mmadụ ụmụnne mgbọsị abụkọ onye abụkwala nwe anụ egwu a ka eji akpọ ayaka sube chief osemene m ayaka sube mekene yi meso rest in peace na isi na ị ga-abụ anya anyị na bedu ka ebula anya gị n'elu ụwa ije n'ụwa bụ onye nọsi ọna ọnwụ anya kasube nọ n'ala nọ isi bụ ka na-eli enu mma ebe ya ka anyị na-ekwu ije n'ụwa bụ onye nọsi ọna ije n'ụwa bụ onye nọsi ọna anyị ga-ewere ụwa mmeta na mụ ka nna nna nsị ka nje kene ọgbago onye ọma David ọgbago nwanne m biko nwere ndịnibili ije ụwa bụ onye nọsi ọna ọ bụ maka ọrụ ọzọ nwanne gị Sunday nwanne gị ahụ na-egbu ọzọ ya bụlodogwu onye n'ụwa ndị ọnwụ bụrụ fa aka anyị na-ebe n'akwa ije ụwa bụ onye nọsi ọna ije n'ụwa bụ onye nọsi ọna ka nnabazi anaba anyị ka nje kene nwanne mme mba male nwanne mme nwata n'igwe nwongolo ọnwụ bụrụ ike n'ike ndị ọnwụ bụrụ ka anyị na-akwa ije ụwa bụ onye nọsi ọna mba male nwanne mme ikpe a bụ n'iru Chukwu ikpe bụkwa n'iru Chukwu ka ị ga-ebe nụ ije ụwa bụ onye nọsi ọna ọ bụ ọdịtọ nwanne m ọdịtọ nwa mama ọ bụ ọnwụ na-egbu ọza ya bụrụ n'ike ọdịtọ nọdụ mma ikpe a bụ n'iru Chukwu ka a ga-adịbe ije ụwa bụ onye nọsi ọna bụ ogoje sije gele ije n'ụwa bụ onye nọsi ọna bụ anyị ije ụwa
ije n'ụwa onye nọsi ọla ọ dị tọ nwa mama ya ọnwụ na-egbu ọzagburu odogwe eze ya biko n'ọdụ mmanụ n'ikpe bụ n'iru Chukwu ka ga-adịbenụ ije ụwa bụ onye nọsi ọla ije n'ụwa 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 bụ onye nọsi ọla nwoke ozi menụ ụmụ Igbo ndị be anyị nọ ndị anyị ji eme ọnụ onye ọbụla nwe chekwube na Chukwu ọnenụ akụkọ ka chọrọ ka nkọrọ chi na-abụ ka mmadụ na-enwe enwe ofu chi na-egbu egbu ofu chi ya na-azọ ọnụ ụmụ ibe ka na-agba ọnenụ igbudu ije ụwa bụ onye nọsi ọna ije n'ụwa onye nọsi ọna ije n'ụwa bụ onye nọsi ọna eme ọba ka egwu na-anasị ka nje eke nọghị mọya ọma ọgwụ ịba nwajọba etutele biko nwere ndị ọ bụ maka ọnwụ nwụrụ gị mbụ ọgwụ ịba biko akwasị n'afọ na ọnwụ bụ ozolọdọ ọgwụ ịba ofu mkpụrụ akwụ efu na n'ọkụ ọgwụ ịba nwajọba nenụ mmanwụ na-esila ọnya nenụ ije n'ụwa bụ onye nọsi ọla ije n'ụwa bụ onye nọsi ọla ije n'ụwa bụ onye nọsi ọla Sọnde nwanne nụ ka ọnwụ bụrụ oge gara aga nụ ya ka ihe agwa ya biko nwere nwunye gị ga-amụ nwa nwoke ọgwụ ịba nwaanyị anyị si na nwa ebe gị ọ ga-amụrụ gị nwa nwoke na ị ga-enwe onye bụ ije n'ụwa bụ onye nọsi ọnaba nnụ nwa ibe ka nna agwa nnụ egwu a ka ị ji agwa nne ụla ibudo ije n'ụwa bụ onye nọsi ọla ikemela azị nwanyị ọba na mmịata na mụkosi ejenụ biko nwere ndị ọ bụ maka ọnwụ mgbanye lazi biko ya kwasịrị akwa ọnwụ bụ ozolọrọ nwanne m n'elu ndị bele gị nwanyị ọba na musu n'ebe si n'akwa nụ ọnwụ bụ ozolọrọ nwanne m n'elu ikemela gị nwanyị ọba nwanne m nwanne ọnna nwanne m Friday nwanne m nwanne Chinedu nwanne m onye ọma mụ sule pa nwanne m ọnwụ nwa n'ọbụ ozolọrọ ije n'ụwa bụ onye nọsi ọla ije n'ụwa bụ onye nọsi ọla Sọnde nwanyị ọba ayabala listik ekele yi onye nwe egwu ọmụ na akpa anyị si na ọnwụ bụ ozugbo ọza anyị si unu ebe si n'elu ọnwa akpa anyị si instead of mmadụ ga-akwa nwe ya ka nwa nwe bụrụ ya kwalụ nne ya ele ji menụ ije ụwa bụ onye nọsi ọnanụ Sọnde nwanyị ọba Chukwu nọ ya lụghị nụ ife niile na-emezi n'obi biko na-ekotu ụmụnne gị
no abonye no sona ije no abonye no sona iju abonye no sona ije no abonye no sona iju abonye no sona ije no abonye no sona ije no abonye no sona ije no abonye no sona umi bonde baeno ndị anyị je mọnụ onye ọbụla nwe chekwubela otu mmadụ si bụzi enu ya biko yọba chi gị nụ chọọ ya dị n'izu m nne m ife a na-agwagoro ime mma ụmụ ibe n'ebe ahụ elojimene ijuwa abonye n'osi ọla ọgọ jedelo my own engineer ifeanyi mbọ aka na-alụ ego dị mma mekele yi ifeanyi nwanne me injiniari n'ezi ọhịa mụ nwanne m ojije anyị ga-awewele na anyị ga-afụwewele egwu a ka ndị echi eze onye nwe egwu abata ọgbọ ọbata were egwu nụ ijelu abonye no se ola ijelu abonye no se ola ifeanyi eji nkọ ya abụọ ibudo eze ado ibudu let's go ije abonye no sona no hello tobele wa Boni Gabriel obele wa kenala na ono ma bone nwanne me Boni Gabriel ahụ na-egwu ọza ya bulodogwu obele wa nọ n'ala n'anụ ogwe biko bi ya ọsọ ahụ na-egwu ọza ya bulodogwu no nwanne Hillary mekele Hillary obele nwanụ biko nwere ndidi ọ bụ maka ọnwụ bọni nwanne ọnwa sidete ya bụ ya ka obele nwaje na n'ike onye ga-echili obe ọnụ ya lelo onye ga-echili obe ọnụ ya lelo ụmụ ibe ndị banye nụ oge gara aga nụ ndị mụ na afa na-adị mma fajezelu pasa nkata debe nweje nwedele mụ bụ mmanwụ nụ kafa nweje nwegbu mụ n'ike nenụ ụmụ ibe mana ọ gara ọnụma nkataba abalị mụ bụ mmanwụ n'isi iwe ka ọ ga-adị mee egwu aka nna ọnụ ndị amụgbolo mbele ka watigbo mụ bụ mmanwụ mana na-egburu dike n'aka isi nụ ka ọ ga-adị ama ndị mmele amalụ mụ na mụ nwere ife ọjọọ nwe kwụọ m ụgwọ nụọ ndị na-ekwusa afafa ndị na-emele ife ọma ife ọjọọ kaba ji nwe sobeze mụ kaba nwere mkpeligbo mụ bụ mmanwụ n'enu na ọ gaziri oluve iwela bụrụ mkpebe egwu aka na-apịa ọlelu iju abonye n'osi ọla oge onye ji lue oge ahụ bụ oge ejila ụmụ ebu na mụ n'ike kalụọ n'ọlụchi mụ nyere m n'aka ọlụ ahụ Chukwu nyere m n'aka ọlụ ahụ ka ndị karịa ọlụ ahụ ka eji achụ ala odogwu ọ bụ na Chukwu egburu m n'oge kafa nwere aka fanwe bụ ụmụ n'ike injiniari n'ezoghị akụkọ bụ maka ife mere mee ifeanyị nwanne m nụ ifeanyị ezoghị m iju abonye n'osi ọla
n'ụwa bụ onye nọsi ọnọ anana m biko obi atụ ọzọ ọdana m biko gbagotebenụ oke arọ na-egwu mmiri ka eji eme ihe ọkụ anyị bụ mmiri ohe ndụ azụ ya bụ mmiri ohe unu ma apụta ọzọ ije n'ụwa bụ onye nọsi ọnọ oke arọ obili na-agụ oke igbudu ka anyị na-acha adịzinụ ka anyị wele egwu nweke n'obi dọkta ogbugbo n'okwuo ma mmụ ọba n'ịmala ọgọ mele mụ na-ekwu oke mgbọrọgwụ gbachi ezi oke bụrụ ebu ọka arọ oke igbudu ka anyị na-acha Romi mmanwụ ekene ije n'ụwa bụ onye nọsi ọnọ dọkta ogbugbo bere nwoke ọwa ibu ọkụlụ ọgọ ibu ọkụlụ ọgọ ogbugbo na ndụ anyị dịghị n'aka ayo Romi ologwu ayo Romi ọla ije n'ụwa bụ onye nọsi ọnọ ije n'ụwa bụ onye nọsi ọnọ